Bakịrịkpa ọdụmọdụ. Okwu agbaala nna. Onye ka ị na-achị tata okporokpo ewuru achịma okoro ya nwaanyị abụọ hụrụ ebe dị ya mma gaa n'ogwu nna okwu gị agbaala kpọkịrịkpọ na odumodu si ihe ọ ga-ewe gị ewo ịkpọta mama gị ịkpọtakwara mama gị eji ya sụọra gị ụzọ rụọla gị ọrụ ahụ ga-awere ego nsogbu gị wee binata otu ụwa dị The what? Ihe na-achọ ịkọrọ m na m ga-eweta nne m egbuo ya ka m nwee ike sụ ụzọ m. Ogwula gbam uche gị dị ya gbam. Will you keep quiet? M ga-eweta nne m. Igwe gịnị? Mama m nne m nne m mama ezi nne m na-enyeje mba nne Mouthpiece nne eze mmụọ oyoyo nne m ka otu edekwa mma. Continue. Ọ gịnị? Okay, aworịla mama aworịla aworịkwara onwe gị eji m ọrụ n'aka ahụchakwa ọrụ na m ji kịta mma agba mbọ mmesendịrị gị 50,000 mama mmesendịrị gị 50,000 ka iji na-elote onwe gị anya ịnụ aworịla makwa onye wu nne ya Apostle, we hear of this. mama makwa onye wu nne ya aworịla Jesus is Lord. otu m obere oge ezinne m Eze mmụọ biko onye a kpọrọ gị n'igbo bụ onye. You think say they wise? Onye na-egede ntị mama m nna mama m Mama gị dị ndụ na-arụrụ m ọrụ ị chọọ ka m wetazie mama m ka egbuo. Hey! I hear me, take me, back me. inwe ego ịchọrọ na inwe ego ịchọba inwe ego ihe ha gwara gị ọnọdụ kwuole si amaghị iwu ihe ọ ga-ewe gị esona gị ụzọ ka inwe ego ka ndụ gị wee gaa ọhịa ọ ga-ewe ọgwụ m kwuru ndị ka m nwere ihe ọrụ gara m Eze mmụọ ịhụlanụ okorobịa laa okorobịa na ọ chọghị iji nne ya ma ọ chọrọ It's all come. It's all.